Ndewo ndị ikwu na ndị ibe, bịakwara m ọzọ. Ọ bụ mbụ Maazị Osita Adịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo. Ama m na niile na-ahụrụ ọfụma ma tetekwa n'udo na-enweghị nsogbu. Ọ bụrụ otu a, koto na nsọpụrụ na ọja mmadụ siara Chineke anyị onye kere ụwa ma biri n'igwe, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Lepụkwa n'anya, unu ga-ahụ na ndị asị amalitekwala ọzọ. Ndị a na-ekwu ọzọ eme ọzọ na-anaghị ekwu ofu mee ofu ahụ. Mkpa ha niile a na-ekwu onweghị eziokwu na anọ ya. Ihe a na-achọ ka ha nweta akọ na uche anyị, ebidozie tiwe anyị gbapụ. Ha etiwezi anyị gbapụ, anyị a na-eti bunye aka n'isi na-akpụ ube, mana mgbe ahụ oge aganaghị anyị, o nwere ihe anyị ga-emenwu. Ugbu a bụ mgbe anyị ga-asị ugbu a ka anyị nwere ohere, maka na ọtụtụ arọ gara aga, ohu arọ 30 gachara aga, otu a ka ha si wee sị asị niile a ha sịrị, asị ha ngwa gaba. Kedu ihe anyị na-ahụ taa? Ọkwa ntaramahụhụ. Igote nwunye ọnụ bụrụ nsogbu. Mmiri nkịtị galara ọnụ. Ịhụ ego wee kwụọ ụgwọ ụlọ. Ndị nwe ụlọ na-egbukwu ndị na-eme ka ihe niile sikwu ike. Ha ma otu obodo a dị, mana ha na-etinyekwu anya ukwu na ihe gbasara ụgwọ ụlọ ha, na-achọghị ịma ebe ị ga-esi weta ego. Ihe siri ike, onweghị onye na-amaghị ya, mana ọwa anyị sokwu wee tinye onwe anyị n'ime nsogbu a, n'ihi na anyị riri ihe na-agụ anyị mgbe ahụ. Ihe a ga-enye anyị ka anyị rie ka afọ juo anyị mgbe ahụ, ọ ihe anyị na-ada rie. Ya mere anyị ji wee nọ na nsogbu a. Anyị achọghị ihe ga-abụ anyị rie taa, anyị erie echi. Echi gịnị ka echi pụtara? Echi anaghị agwụ agwụ. Ọ bụ ụdị ihe anyị chọrọ. Onye ga-abịa nye anyị echi, ọ bụ onye ga-enye anyị taa. Mana anyị na-ahụ ọtụtụ ọrụ ndị mmadụ lụrụ nke ga-egosi na ha dị njikere, ha ekwesịrị ntụkwasị obi. Ọ bụ ọrụ ahụ ha lụrụ ga-eme ka anyị lelee ọrụ ahụ, anyị asị onye a ga-alụnwe ọrụ a, anyị ebinyere ya aka, ma o ji ego ma o jighị ego, ka ha bụgodo ihe gbasara ego. Ugbu a abụghị mgbe a na-atụle ego. Ndị ejicha ego bịara anyị nachara ego rie, kwụrụ binyere ha aka. Gịnị ka anyị na-ahụtakwa? Ha gharịpụrụ anyị, ha bịakwana ọzọ bụrụkwa otu ụdị ụgha ahụ ha na-agha, otu asị niile a ọkwa ya ka ha bụ bịa. Mana ihe ọ na-ewute na anyị enweghị ọgụgụ isi, ma ọgụgụ isi anyị, ma m ga-asị na ọgụgụ isi anyị na anyị rere ya ere, anyị refuru ya erefu. Maka na ọ na ọgụgụ isi anyị nọ, anyị ka anyị mara na onye ghọgburu anyị onwe ya, ka onye ghọgburu anyị nke mbụ onye ahụ onye nzuzu. Ọ bụzi anyị nọrọkwa na-ele anya duu ka ewu hụrụ mmọnwụ. Ọ bụzikwa anyị na nke abụọ, anyị ma bụ ndị nzuzu. Ihe mere anyị mbụ ka anyị kwesịrị iji wee mụrụ akọ, mana anaghị ama ahụ akọ ahụ. Kama ọ ga-enwe akọ, ọtụtụ ndị mmadụ ka na-ekwukwa na ọchịchị a ka mma. Ọchịchị a ka mma, ịpụtakwa ya na-aga ayọ ndị mmadụ ego nyere gị aka. O nweghị uru ọchịchị ọ dịghị mma, ị na-aga ayọ ego, ị nweghị ihe anyị gị na ụmụ gị ga-eri, ị na-achọ onye ga-ewetara nye gị. Ị hapụ onye ahụ ị kwenyere na ọ na-eme ọfụma, kedu mere ị gaghị agakwu ya si ya nye gị? Ị naghị aganwu. Mana onye nke sị na ọchịchị adịghị mma, ịbịakwute enye gị. Ọ dịrị gị mma, kedu ihe iji asị nye gị? Ọ dịrị gị mma, ị nọrọ ọnụ riwe nụnụ. Ama ha mma ndị mmadụ ekunyere ha mmiri ha ṅụrụ, nke mee na mmadụ nọ n'afọ were na-anya isi. Kedu onye nọ n'afọ ịnọ n'ime afọ ị na-anya isi? Onye na-eme otu ahụ abụghị mmadụ. Ugbu a onye n'ime anyị, ọ bụ ndị n'ime anyị na-enweghị ọgụgụ isi, enweghị uche. Ugbu a ka anyị ga-aga n'aka ndị nwere uche, gote ndị na-ere ya, anyị gote, anyị etinye n'isi anyị wee na-ama ka anyị si eche eche, ka anyị si ekwu okwu, ka anyị si akpa agwa. Ọ maka ọdịnihu anyị, ọdịnihu ụmụ nwaanyị, ka ọ ghara ịbụ mgbe o ruru ịmụcha nwa ha bịa chọpụta, mgbe ha chọpụta na ihe siri ike ebe a bụ ebe mmadụ na-ebi. Ha na-ajụghị gịnị kpatara ihe. Ị gaghị enwe ọnụ nkwu okwu si n'ọgụ tinyere ụmụazị a na ntaramahụhụ a. Ị gaghị enwe ọnụ nkwu okwu maka ihere agaghị ekwe gị gwa nwa ahụ na ọ ogologo akpịrị gị mere nwa ji ata ahụ. Maka na anyị wezụgara ogologo akpịrị gị n'azụ, were ọgụgụ isi gị wee mee ihe, nwa ahụ agaghị ajụ gị ihe mere o ji ata ahụ. Ọ gaghị ajụ ya Chineke, ọ bụ gị ka a ga-ajụ ya, ọ bụ m ka a ga-ajụ ya. Ya mere anyị niile ga-eji gbaa mbọ
wee gote uche. Onye n'ime anyị na-enweghị uche ya ga-agote ya, nwere ebe a na-ere ya ga-agote ya, ka ọ ghara ịbụ ihe mere anyị n'afọ gara aga, afọ 4 gara aga, afọ 8 gara aga, ohu afọ 13 gara aga, ka ọ ghara emekwa ọzọ, ka sọsọ ihe tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Mana ọ na-aka anyị ka ọ dị ime ka ihe dị mma, ihe dịrị anyị mma taa dịkwara anyị mma n'echi, maka na echi anaghị agwa agwa kacha mma, ka echi kacha mma. Ọ ga-abụ onye ọbụla anyị ga-amụta ya pụta, ọ gaghị ata ahụhụ. Ọ pụta ọ na-anya isi n'obodo ya na ọ mara mma, mana onwe onye n'ime anyị ga-apụ nwụ na mba ndị ọzọ, mba ofesi, nya isi si n'obodo anyị na otu a ọ nọ, otu ọ jabara eze na ihe dị mma. Onye kwuru otu a ma na ọ bụ onye aghụghọ na onye arụrụ a, na o nwere ihe ọ na-achọ n'aka onye ahụ ọ na-agwa ihe ahụ. Kwuoro onwe gị eziokwu. Ka isi emebu na afọ gara aga, 13 gara aga, mgbe i bidoro kpatawa ego, mgbe ị bụrụ mmadụ, ka isi eri ego, ka isi eme ihe ego, ọ bụ etu a ka isi eme ya ugbu a. Ebe ị na-arụ ọrụ, ego ha na-akwụ gị mgbe ahụ, ego ha ka na-akwụ gị, akụbizichara ego niile ahụ, n'ihi na ihe siri ike, ọrụ adịghị, onweghị, ndị mmadụ ejighị ego inye ha ọrụ. Ebe ị na-arụ ọrụ, ewere ebepụsịcha ego. Ihe a ka anyị na-ahụ. Mana gịnị ga-emezi ka anyị hapụ ịmụta akọ? Ma anyị enweghị akọ, si mee gịnị? Onye na-enweghị uche, enweghị ọgụgụ isi, na-enweghị akọ ga-eje egote. Anọkwana ka oge aga n'agha gị, maka oge aga n'agha gị igotezi akọ na uche enweghịzi isi. Ugbu a ka ị ga-egote akọ na uche ahụ, ka ị ga-eji bara onwe gị uru. Ugbu a ka ị ga-eji egote akọ na uche ahụ, ị ga-eji mee ka obodo dị mma, ka nwa gị pụta obi esie ya ike. Maka na onye nna ya dị, nwatakịrị nna ya dịrị ori na-eji okwu agbawa Igbo, ka ọ ghara ịbụ nwata pụta ọ sị na ọ na-adị ya mwute na obodo aka ya si. Ihe dị otu ahụ agaghị adị ọ bụrụ na anyị zụta uche, na anyị na-enweghị uche. Ihe mere anyị mgbe gara aga ka hapụ ikwe ka o mekwa anyị ọsọ, n'aka anyị ka ọ dị. Ọ bụrụ na ị ga-anara ha ego, ka anyị nara ha ego, mana iwu ọ bụla ejighị ego na ịnara ego a n'ihi agụụ ma ogologo akpịrị, na ị ga-eje ga tinyekwere onye ahụ. Itinyekwere onye ahụ, ọ agụcha ọsọ, agbacha ọsọ agụọ ka esi gbaa ya, nke ndị na-agba ọsọ na-akpọ maịlụ. Ugbu a ka anyị ga-enwe ike sọkwasị ụkwụ anyị sị, mmegbu ahụ, aghụghọ ahụ na asị niile ahụ a na-asịrị anyị na ọ na-abịa na njedebe ugbu a. Ma anyị na-emeghe enweghị ga-eme, maka na onye na-arachaghị egbugbere ọnụ ya, o gụrụ anara ya ahụ racha ya. Ka m ji ekwu na ugbu a ka ihe anyị kwesịrị ime, ka anyị ga-eme ya, ka anyị gosogide ndị omekome, ndị aghụghọ asị na ha kpọrọ onwe ha ndị ndọrọ ndọrọ ọchịchị. Ha bịakwala ọzọ, mana onye ọbụla kwesịrị inwe uche iji wee lụọ ọgụ. Ọ bụghị lụọ ọgụ akpụkpọ aka, ọ bụ ọgụ uche. Ma ị nweghị uche, ga-agote uche ebe a na-ere ya, ka a wee guzogide ha. Iguzogide ha, onweghị ihe a ga-eme. Mana ị nọrọ na-asị onwe onye ka mma, ọkwa otu ihe ahụ, ọ bụghị otu ihe ahụ. Were ihe onye ndị mmadụ lụrụ mgbe gara aga wee hazie ha. Anaghị m eji ihe ndị m nụrụ, ihe m hụ n'anya. Were ihe hụ n'anya mmadụ mere mgbe gara aga, were mara ma onye ahụ kwesịrị itinyere ma ọ bụ na o kwesịrị. Ọ bụghị onye na-ekweghị nkwa, obeghị ka o mere eme, o buru ego na-eke na-eri, iricha, i were ndụ gị kwụwa n'ikuku. Ịkwụbazie ndụ gị n'ikuku, nwa gị pụta, o buru nwee nsogbu. Onye kpatara ya, ọ bụ gị nwa. Kere onye a ga-atọ ụta, ọ bụ gị nwa. Kere onye gị nwa ga-atọ ụta, ọ bụ ogologo akpịrị gị. Ogologo akpịrị gị site na gị nweghị uche. Ka ihe ndị ahụ bịa na njedebe, ka ha ime ihe anyị kwesịrị ime, ọ ga-adịrị anyị mma, anyị agaghịkwa ata afụfụ ọzọ. Mana na ị nweghị uche iji eme ihe ndị a, ka ebe a na-ere uche gote ya. Otu a ka ọ ha m n'ọnụ. Ọ ga-adịrị anyị mma na Eke na Orie na Afọ na Nkwọ. Ya bụrụ onye na-eme dị mma, ejisi ike mebe hụ nwanne gị n'anya, emekwana anya ụfụ. Chineke ga-agọzi gị, nwee obiọma n'ebe onye ahụ nọ. Chineke ga-emere gị ka o si mere ya, maka na ọ bụ iwu Chineke. Ọ bụ otu a ka ụwa dị. Ngwa nke emesịanụ.